Ndewonu ndị be anyị, daalụ na ekene m unu. Akụkọ a mma akọrọ unu bụ top secret ga-echenji life ụmụ nwanyị, especially ụmụ nwanyị ndị nọ na United Kingdom ma ndị nọ ebe ọbụla dị iche iche. Ụmụ nwanyị Igbo ka nnachi kọrọ akụkọ a, gụchaa ntị ka unu ghọta ihe ụmụ nwoke na-eje ebe ụmụ nwanyị nọ. Ọ bụ top secret. So kedu ka akụkọ si mee? Ọ bụ ofu nwoke a na-akpọ Emeka, obi na mba United Kingdom, ọ bụ lọya, obi bụ na London, kịta obizi na Nottingham. So ọ na-agagharị na-achọ ụmụ nwanyị niile nọ na United Kingdom, ya bụ ndị na-eme vidio. Ọ dịka a ga-asị na o nwere ọgwụ ọchị ilekwe, ọ dịka a ga-asị ọ bụ ihe m na-eche, and mmụọ m na-agwaba m eziokwu. Ọ dịka ụmụ ọgwụ ọ chọọ ilekwa, asị anya chọọ ụmụ nwanyị ndị bi na United Kingdom, ndị na-emebe vidio, ndị nwee peji. Maka ihe a bịa dịka coincident, mana amara m ma ọ bụ coincident ma ọ bụrụ, mana mmụọ m gwa m okwu, ọ na-afịa arụ ọbụla eziokwu. So ama m onwe nwaanyị be anyị pụta ụnyaa wee na-eti na-akpọ wee sị na onwe nwoke na-agba ya titi, si ya ka ya na ya yịba na ọ na-eme ihe dị mma, na ọ dị mma na-eme mma. Nwaanyị ahụ jụzia, obido kpọlịbịa wee sizi anya na ọ bụ ashawo, kpọlịbazi anya. Imagine. So ụnyaa ka m na-agagharị na Facebook wee jee amụọ ebe ọ na-ekwu ihe ahụ, wee tụọ onwe m mbọ wee sị emenete ọ na-abụzi ofu onye ahụ, maka ọ na-akpọ Emeka afa. So abịa m gụọ comment section, ndị na-reply ya si ya, ị ga-akpọkwa na Emeka ahụ afa maọbụ iweta foto, maka ndị bụ Emeka dị too much, and o specify ya ebe Emeka ahụ sikwa na-abịa. Mana mụnwa na-especify ya na Emeka ahụ ga-abụkwa the same person kwa, maka na onye na-agba mmadụ titi ka ayịba, ọ ga-anọ n'nso, maka a sị na onye na-anụ isi eze gị nọ gị nso. Unu yiba ọgba mbụ na onye nọ na Amerịka maọbụ onye nọ na Naịjirịa maọbụ onye nọ na Ọstrelia, ọ ga-abụ na onye nọ nso na United Kingdom. Unu afụgo ka a ga-aga onye okotere ogodo ekotelie, o wee bụkwa na the same person bịakwa to me the same thing kwa, afịa bụkwa Emeka, nna pa abụ unu, ọ bụbụ my colleague. Maka onwe mgbe anyị lụbụrụ ọrụ kia, ọ sị na ọ bụ lọya. Mgbe ahụ ọ bụ ejensi ka anyị na-alụ. Ejensi bụ onye ndị sendị ego ọlụ fa enwere ọlụ. Ejensi bụ ọbịa osendị ego ọlụ n'ụlọ ọrụ mmadụ si ifa wete mmadụ, ịlụchakwa ụmụ ike o wejekwe gị ebe ahụ the other day nwekwa ike mbọsị ọzọ o weje ka ebe ọzọ, o wee bụrụ na eweta m na nwoke a, ejensi nke dị iche weta nke m dị iche weta m, ọfụzi ya na nna aza afọ Igbo, nyanwa na-azakwa afọ Igbo. Anyị wee sakụlụ wee na-eme nwanne mbọsị ahụ na-exchange che nọmba, o wee wepụta kaadị ya nye m si na ọ bụ lọya, na ọ na-eke ikpe, ọ na-alụkwa, na ọ na-abịa alụchalụ nke a part time. Ọ na-afụkwa lọya bịa na-alụ kia. Onye m na-agwa unu ịbịa ọfụ, mgbe ahụ ka ọ bịara ọfụ, ọ na-alụ kia nụnwa abụrụ ọlụ machalụ mma, ọ bụ ọlụ eji aghọla ada. Ọlụ ahụ bụ ọlụ afụfụ, ọ bụ ọlụ eji rọdụ ekpe ekwele. So ịmara ihe bụ kia na-atụ gwuge sị ka ị bịa lụọ kia, makwala amalụ na o siri ike. O wee bụrụ na nwanne anyị nwoke a bụ lọya, so ịbịacha ọfụ, ọ bụ ọlụ kia ka iji ga aghọla ada zeli ndo tupu ichenjibe ọlụ. Kịta ọ na-azịkwa alụ ọlụ kia ahụ, na mụ ha na-azịkwa alụ ọlụ kia ahụ, anyị echenjigo. So o nwekwe ndị na-alụ ya na-alụsie ike welie mmeli dia lifetime job, mana ọ bụrụ maka ndị be anyị. Ọ bụrụ na iji emebe lifetime job ibi na UK, olesi ma ị nwere akwụkwọ, inwe akwụkwọ ji nwayọọ chenjibe ọlụ, na ọlụ ahụ abụrụ ọlụ mara mma, mba ọlụ kia na nursing home. Unu ma ihe bụ nursing home, ebe fa nọchazi ọnwụ nso, fa na-edinezi na akwa ọya ya na-atụgharịzikwa were ihe na-ekonyitefe enu na-ekogbue fa na wheelchair. So ka m na-akọkwala unu akụkọ dịka coincident, mana ọ bụrụ, o wee bụrụ na ihe a mee mbọsị Tọzdee, ọrụ taa bụzi ụka, o mee Tọzdee, m wee gbakwa n'aka gbachapụ ụchụ nke a, nsị ogene egokwe nwoke nke ego o
nwee natakọchala ya di m nwee si ya nnukwu ihe m na-afụkwa ọ bụzi gịnị na-eme ihe nke osi m onye kọba ihe edoro m anya m blọkụ ọnya n'okwu agwụ onye ọbụla bịa si m helo nsi ya ha ya o jide ihe dị mkpa mụ ka akụkọ ọ bụrụ na ọ bụkwa na enyemaka ihe mma enye nwa aka m nye aka ọ bụkwana na m ama nye nwa aka nsị ya sọrịkwana na m ama nye nwa aka na mmadụ niile bụ mmadụ idiskrimineti nye mmadụ onye bịasị gị helu isi ya ha ị ga-enye ntị so osizi onye edoro anya gị blọkụzi anya na onwere blọkụ mmadụ onwezi ihe ọ ga-eme gị ana o tiri aka ọ mara gị o nwere ike ịma mfụzikwa ya for the lifetime ọkwana ya nya otegokwa aka anyị jecha ọlụ kia ahụ anyị ejechezi ọlụ kia nọ o nwere last year 2022 yes o nwere ihe lọya ikpe lọya nyabụ o nwere okwu nwere nchọ ka lọya kpalụmalụ nwee cheta nwoke ahụ o mechego kịta 6 years mụ na ya jekọrọ ọlụ kia nwee cheta ya fụ complimentary card ya nwee kpọọ ya nwanne m biko kpalụmalụ nnukwu ihe na-eme na achọ m ka mme ihe kọtụ mmadụ ma mme win ihe a ma ọ na mama win gbagodo ime alụ na-eke ihe si me na-eke ihe si ọkpachakwalụ m alụ ya bụ ebe 2 years ago 2022 ọ kpachalụ m alụ ahụ anyị akaliazikwa ụka ya ka ọbịa Tọzdee gara aga wee kpọọ fonu m kpọọ garam wee sị ha na m echezogo ya na m anara ajụ ese mmadụ na m anara ajụ ese wee mụba m si ya ha na ọkọtọ karịkwa ịma ihe o mezi o bido sibe ha kedu ebe anyị ga-afụ na ọ laikikwanụ mo ka anyị jenefu ka anyị bụrụ oyi ka anyị mebe n'ihe nwa jefu ebe nwa nwesi ogenekwa ka ezi ọkwa mbọsị nwa mụ na gị anyị na-eme nwanne achọkwa m ka anyị bụrụ nwanne achọrọ m ka anyị bụrụ oyi nke nje na-agagharị na-eme ihe nzuzo na-eme ihe nsoli na-eweli ihe dị nsọ ị na-enye di gị welie na-enye onye ọzọ na ọ bụrụ ihe mara mma kwado ntị omenala Igbo biko ọ bụ isi na ịnụgo nwaanyị kedu ebe nwunye gị nọ ọ sị na nwunye ya nọkwa n'ụlọ nsị anya kpọgotekwana nwunye na ọ dịkwa ka loneliness na-eme gị ya maka nwaanyị Igbo dị ụkọ n'obodo oyibo oyi tụbela ọ na-atụ na winta anụ ụmụ nwoke ebido bunye ngedegwufa na-ebugheli na-achọ ebe fa ga-erelive onwe ihe maga o jide gị ona inwe ike mee ihe kwesịrị ime mana kama ị ga-abịa wee kpalibe onwe gị ebe nwanne gị onye Igbo nọ nwoke ibe gị onye Igbo na-anụ nwaanyị ifụkwa na ọ na ndị ọrụ ije na red light o nwee ebe a na-akpọ red light iruo ịgba rembut imetụ onwe gị mma ebe ahụ ihe nabakwa maka isi na inwe nwaanyị so ajụzi ya m ya si ya inwe nwaanyị nwunye gị nọ na Naịjirịa gbogotebezie niile ka gị na ya potolibezie ndị ọ na-akọ ihe na-agba ka nwa ewu nwee si ya nwunye gị mebe ihe a nọ na Naịjirịa ka isi gị afịa ọ sị na ọ gbasapụ ya nsị anya bụ nwunye gị mebe ihe a isi ka mmadụ mebe kịta kedu ka isi gị afịa ọ na-akọkwa ka o si akọ nwee si ya ị na-akọ ihe a kịta mma blọkụ gị ma ị kọntinu onye m blọkụ oge ozugbo ndị anọkwa m na bọọsụ unu ga-echeta mbọsị ahụ m nọ na bọọsụ m si na nna aga famfara awe ya bụ o nwekwara ọkwuo maka na ụdị ya a na-akụ ya ọ dịka nnọọ ka a na-akọ ọ dị nnọọ mma ka atụpụta okwu ọnụ ya ihe ọ na-ekwu ka unu wee gbaa n'aka ọ na-eche ụdị onye ebulu onye nọ na Naịjirịa bụ dairektọ ọ ga-eji ụmụ nwaanyị na-eme karakachọ ihe nji akọrọ unu ihe a bụ ụmụ nwaanyị nọ na Naịjirịa na-achọ ọrụ ọ bụrụ na obodo oyibo anaghị achọ ọrụ n'obodo oyibo ejiri ụmụ nwaanyị eme karakachọ n'obodo oyibo maka ọrụ juru ịmụcha trenin gị ma ọ na ịgụcha akwụkwọ gị ma ọ na ịma ihe ị na-eme ide CV gị itinye na net itinyechi enye na webụsaịtị a na-akpọ gị ga na-arọzi arụ n'ebe a ka esi enweta ọrụ webụsaịtị dịka CV Library ma Indeed idechiche maka onwe gị itinye ebe ahụ itinye telefon nọmba gị tinye email gị a na-akpọ gị na-ayọ gị ayọ telefonu gị a na-akụ gbanyam
ọkụ kata ike agwụ gị iji si ike ịrọla ofu iwepụ CV gị ebe ahụ maka ọ bụrụ na iwepụrụ ya na-akpọkwa gị gara so ejiri ọrụ emela ụmụ nwaanyị gai na obodo oyibo maka ọ bụ n'ụlọ ka unu ji ụmụ nwaanyị ụfọdụ ụmụ nwoke ji ụmụ nwaanyị agba futbọọlụ anyị chọ bọọlụ asị anya bịa jagị ọbịa jagị asụwalicha o nwekwa ike arapụ onye ahụ nwee ike o use what she have to get what he want iwelie wee na-etretin gali ebe niile wee na-asị ya ọ bịaghịkwa ka unu yi ya na ya rie n'ihe ọrụ wee bụrụ ihe jọgburu onwe ma ọ bụ kọndishọn enwere ọrụ ekwensu na-amakwa ebe niile amara ma asịrị anya ji edutebe ndị nọ na di wee lekwa ọgwụ ma asịrị ya gịnị o ji awaghalị ebe niile ya bụ ị nọ na United Kingdom ị nọ ebe niile jidesi onwe gị ka ihe ị nwere ya tụ gị n'anya ya zuolu gị mana ejibe onwe gị like that okwu unu furu kedu ihe onye nọ na United Kingdom ịma na agụụ anaghị agụ mmadụ na ọbụgodị na enwere ihe ị ga-afụnwu food bank ị ga-afụnwu ebe niile gọọmenti na-enye aka ma ọ bụgodị na enwere ọrụ mmadụ ji ga-atacha akụ wee bịa na-etostughere ụmụ nwaanyị nọ na di ịfụkwa na fazu nke eme na agụụ amangụmnga ọ bụ ka ihe nwasị aka ụkọ ma ọ na-atọ ụtọ ọdo na Chukwu melie ka ọ tọọ ụtọ ebe di na nwunye nọ ọ na-atọkwa ụtọ rinne ebe di na nwunye nọ mana ị bụrụ single person zip yourself until ị nụọ di ifugie ọ bụ nwere ihe tọrọ ụtọ na ya ma ọ bụrụ na ị nụrụ di na nwaanyị ịghọtago so enwekwa na ihe mee one day o nwekwa nwaanyị nwoke lapụta si anya bịa na ka o metie mma ọ nọkwa na di nwaanyị a jụ pres ketie wee kwuye nkwa nnukwu ego nwaanyị wee bịa na họtel ya na ya wee nọchicha ọ mara na nwoke iseti kamera o wee si ya weta akaụntụ nọmba ya ka o tinyeziela edi ego ka ọ ga-abịa mbọsị ọzọ bịa welie fe aka kwalị mbọsị ọzọ ọ ga-abịakwa wee nyekwa ili akaụntụ nọmba ịma na nwaanyị ana nwoke a tụọla ya foto niile faji wee dine tụọla ya anya si ya na onwe ya bụ nwaanyị ga-ewetezi nnukwu ego wee ka o wee fichapụ ya ọ mara na onye wayo ọ si ya na ọ bụrụ na o wetere nnukwu ego ọ tụọla ya di ya ọtago tụọla ya ebe ya na ya dine ifuga ihe dị na ya nwaanyị na-agazi isi onwe ya na-ebe akwa na-achọkwu ma lọya ga-agbapụta ya ọ bụrụ ihe lọya ya ji eweje ego so bụ ihe bụrụ nwaanyị nọ na di ihe na-agakwuru ụmụ nwoke ga nganga ma oji ego ma ojiri a na-akwe gị nkwa ego maka ego na-alapụta nwa mgbọga afọ bedie ịga ebe anwa a na-eme gị ihe nsoli ị mara na o setigo kamera ọkwa sekuriti nsi ka nliki elu unu bụ ihe ahụ ọ bụ sekuriti nsi ka nliki ọ gbara na isetigo kamera o seti enye o wee na-asụ gị ya jinjinjim ọ sụchacha gị ya jinjinjim o wee si gị weta akaụntụ ka o tielu gị o wee sagha elu gị wee si gị na enye na ọ bụ gị nwazi gị enyezi ya nnukwu ego akata mkpa ego kedu ihe ị ga-emezi ị ga-egbuzi onwe gị ka ị ga-eme gịnị ka ihe ị ga-eme unu afụgo sekuriti nsi ka nri ikelu unu kesikwa ihe nwoke kpọzi nwaanyị eme ka onye ego o vidochie enye mount secret camera sụwalicha nwaanyị mmadụ sizia nwaanyị anya weta ego ndị be anyị ka emesịa